ọjadufu odike ọkekwe ya na akpa chọba onye ọzọ utu nkịta bụ sọ onye ama nge ozu ebu n'isi amụ ya na-ekenye ama nge njagidi apete mmọnwụ nne soro ne choro ya we na ba n'ike ezoku na aka mara oje kwego na akọ ma bụrụ na ebe mara mba aka mali aloji oje kwe me na ewe ọlụsị ebe na gwa na na-ekwere igbugbu egwu ma bụrụ ebe mara mba nekere m mmanwụ nwe tiri n'obe chukwu iri ga-akwụ mmerebe na-agwụla ego masị dị ibe odogwu be mụ na meka na-ebe eke n'ọnụ gị gbodo m ntị ka nke ọrụ nga akụkọ maka na enwere ibe ji were talịba mkpu were mkpu were ebe ọ dị ikorikori eziokwu tụrụ ama mbụrụ ezigbo iwe n'ike maka gbanata mbụrụ na ya enegwu igwe ọma bụrụ ebe mara mma ikorobịa ihe ọtọ iwe omeruji ihe ọtọ ọkwa nne na-enwa na oji oke nwata n'enu aka n'obe iro na ewetute ya na nwata ewere iwe dịrị ya maka na eziokwu iro nwata na-abịa iro bụrụ agwụ ma n'iro dị n'agwa na-egburu nwata chacha oche mgbe enwe iro ma bụrụ ebe mara mma ọma mmiri dị n'oyi mere mmarụ mmiri obodo bute nnuturu osimiri amakọkwa nne mụrụ chukwu enwebakwu na-eti enyi na ọgba n'ụkọ mmanwụ ọgaranya chieze ọ naanị ikpe ego ma ọgaranya tụju ọdụ ọ bụrụ nke nna ma akwụ ụgwọ ma nwa ogbenye tụju ọdụ ma atagbu onwe ya n'abụbụ enwekwara ibe ndị igwo na bụ ibe ma na arụsị enwere ngere n'odi na-ezu bịa n'ike ha maka arụsị ha n'aka na bụ ka eji ebu nya arụsị ene na igwe nwe ite agbanye ọgwụ n'ike ibe agụ ụjọ mmiri edara maka ibe nkịta dị mmiri na ọdịa n'imi nganga ji eti mmanwụ na ọdị igbo n'ụdị isi mmanwụ arụsị egbu ụmụ nọ n'anya nwe ekwuru ekwe egbu m ude na ọbụrụ izu amụzụ ọkwa nnere ekwuru ekwe egbu ude na ọbụrụ izu amụzụ oribudo ma oribudo mmanwụ oribudo ude na ọnaba dị agụ oribudo ma obe ga ọkpọ chikere oribudo nwata ọkpọ nne ya oribudo ogodi na nwaanyị ọkpọ di na anụ ya na ọkwa nne maka inwe nwaanyị egbe adị nụrụ ya arụsị egbu ụmụ ogono n'odi ana nna nwa na ma na arụsị na-ama ọfụma na akwa nne ka a na-akpọrọ gbamgbama ma bụrụ ebe amara ama otu egbe tite egbe ma tiribe mmanwụ nye ekpere isiri ime mkpagbu onye si eme ka ekpere etiri ya etiri ọkwa nnarị ewu ede ewu ugwe mezi agbapụrụ n'ụzọ ihe emeke agbamụrụ n'ụzọ ihe emeke ọkwa nnarị agbamụrụ n'ụzọ ihe emeke maka agba otu onye bụrụ na ọ na-abụkwa eke n'ike enwere iwe ndị ịchọ ka nke ọrụ nye akụkọ na nkịtịkpa a na-ara agbalị eke kolikoli maka nkịtịkpa agba eke na ọdị ọkwa nne nwa ka amata amata nkere mgbo mmanwụ nwa etiri n'obi chukwu mmanwụ etiri n'ụkọ mmanwụ ha na ọbịa aka na-arị ihe ha na ọmụnwa eze ewu ugwe mezie ha na ọbịa ute ebute obute dịka ọ ya bụrụ ma ọkwụba akwụba ọ dịka ọ na-abụrụ agwa ma bụrụ ibe amara ama ha na ọbịa aka na-arị ihe na-eke na-eke a na-ara egburu na ọnwakwa ime iwu ya mekọta ka ọ dịka ọmụ nkwụ ka amata amata maka anụ nwe mbi ebune mere nsatọ ma bụrụ ibe amara ama eziokwu ibe ọka dị nwe bụ na ọsọ nganga ama anya atọ maka eziokwu mgbasa mụrụ ewu nye n'ụwa ka o jere ije gwa ọsọ ọkwa nna na-aba ma chọba isi anụ na-ejebekwe n'ite bọtụ ọkwa eziokwu maka ezu ụka na-eri udere atọtụ ụlọ ngịga na-enwere anwụ udere ebe a na-abịrị n'ọkwa nne ka o ji ibiri na ụnadị agbụ mekebe oke ndị nwe ọbịa na-enye ekepụrụ agwụ nkwọ maka nna so nwere ọbịa mgbe gboo gara aga ma ọ maara eberebe mara eme maka ndụ dibịa na ọ na-agbagbo obegegharị n'ama ma eziokwu nwa dibịa dị nzu obege ga nzu mgbọsọ ya mere nye ka nwa dibịa were okenye ejere mara onye bụ onye anyị agbanwa nkịta okwu were obiri chere nne echeri enwekwara ibe ndị igbo nya bụ ibe maka obe ka mara ọchị nwa nkịta ibe dị nkịta mma bụ na ọdụrụ ka eji ama nya bụ ibe ekere m isi nkịta atụrụ atụ na abụ ụja eze nkọtọnkọ na amụ nyiri mkpuchi ọma bụrụ ebe mere eme nke nkụ na ọ na-atụ egwu abụọ ejiri nwa agba atụ aja abịa mmụọ ejiri nwa agụ atụ aja atụ aja ewu ode ugbe mezie ejiri nwa agụ atụ aja
maka mara amale aka mali nzumedo nya na nda na agbagokwa ndụ gị mara amale aka mali nzumedo anara amalu ni chacha aka mali nzumedo anara amalu ni chacha aka dike mara baluzo na nya kata ka mburu tinizi na bia ribe de melu nyamele e mana nkiri na de n'anya mana muta bu n'obi go na de adere wata tora bara na ni mama mewe na ekwugwu mmanwụ esugwe ka na-edu na toto no ngega de nwere anwụ ọkwa nnarị ma baba ndere ke na udara na ọgba n'obe mmere ke mata nwa ọzọ ma mbe mụ dị ga tete igbo na meke na eke n'ọnụ ekene mụ na eke n'ọnụ gede kwiwe na ekweru na ekwuwe menụ na iwe meka mma ọrọbịa ka na-adị ihe ọrọbịa maka na oge ruo mgbe ji ama ndị bụ oge ruo mgbe ji ama ndị bụ ọ mara ebere mara eme asụsụ igbo amaka mma omenala igbo n'ọdịgwu ụtọ ọmụma ọkwa nnarị omenala igbo n'ọdịgwu ụtọ ọmụme ịmakwa nchịkọ na-eche eze n'ọgba n'obere mmiri odekwadị na nnekwute mmiri n'oge gbagbu nana maka na eziokwu ọgarachi na n'ibe ego na nne bụ ụlọ eze bụrụ chi ya na nne maazị dibịa nye ndị bụ gị tata anya akpọkwara m maka na eziokwu agbata obi onye dị bụrụ nwanne ịsa arụ ebe ọ ya asata ya na asata abalị ịsaka ọnụ n'ike ọkpọ onye nwa akarị na bụ ogbe na-akarị ofu ka mara amalị ma nwa ọzọ ma mbe m dị ga tete ala ọbịa ka na-adị ihe ewu ezi arụsị nwa ma ngere n'ori na-ezu bịa n'ike ma eziokwu na-agba arụsị na mara ọfụma nne ka a na-akwụrụ n'ọgba mma adịrị egbu egbe ọ na mma nwa dị agwụ eribe dị ma aba n'aka ọhụrụ igbo na meka n'ụlọ eke n'ọnụ kere ekpere ime na ekperu na-egwu ọgbara oju ọfọ ya na ọma abụrụ ebe mere eme gozi ụmụ igbo na adị ya dị oche nke onye ma dị n'ụwa ma ọ dachi ekpere ya enwere ibe ndị igbo na bụ ibe ma ọzọ ma mgbe m na-ebe dị nuo kwesịrị na-eke ya eketara n'ibe ọma onye jere etara n'ibe ọma agwọ nọ ya kpọtara n'ibe ọma ngwa nọ ya kpọtara n'ibe ọma ndị be anyị